Ememu zamara wilie. Nwunye mi gaza merio. Meri memu ma wuli ma e. Mama mochamo. Bana mo fine boy mara mma. Usha hu ge mene mo baptism. Ichicha, emenu kwala oku biko ka nwe ke shie mmiri oku. Ona mo ga manga fada. Ata kwacha. Isu asem gi. Ichicha, emenu kwala oku achoro m ịbọ ilu mmiri. Nwa. Ụka ga asa ọlụ ụtọ. Azịnwanga. Anwụhụrụla gị ọkụ. Mshie mfọtuo. Bịa kpọọ madam m. Ya bịakwa bịa shikwe n'aka ya. Egbeligwe gbọbịa kpọrọ m gị ọnụ. Anwụ ojiri unu mekweghị. Iwere nkịta rachasara gị anya. Ashawo bini. Ashi ibini. Akwa ibini. Bịara nga hụtọwa ashi. Laa bini. Ndị kia bịa ba larịa ya adịghị ka ị ga-enwe balansị ebe. Ọrọdụ possible. Asịpụga na a na-enye tiketi eji eshi nri. Ọ bụ otu ede ka ị ga-eji pụta nga pipi ishi nri. Ọrụ ahụ nyejuru m na kichin di m. Oh, ichesa onye garịcha nnọọ ya laghachi azụ ya enweta position ya nga ọ nọ. Baịbụl kwuru si your position let another take. Gaga gụọ Sam gị. Abụ ọma kwuru ya ekwu your position let another take. Etekele m position. Ama m onye iwu. Mkpụrụ okobo amadị m onye iwu. Ntrogu. Chala, ọfọrọ ọzọ. Ihe m chọrọ ịgwa gị. Ka o si wee dịrị na enweghị m oge. Cha. Enweghị m ya. Achọrọ m ka m nweta obi dị ya na ụmụ ọma m. Nweta obi ha. Gbaa nka m ga-abịazi bịa gwa gị onye nwe. Maka ama m na ịmarụ m. M ga-abịa gwa gị na ụmụ ọsa. Kemere m pepe. Ama agbakpọsị gị anya. Ngwa gị iwe wata ije. Television never mind. Kia shiri kia. Otu nne je ekele na biri. Kia. Ishige kia. Mshishe mpụta ga-abịa shie mmiri ọkụ. Kama kwa m ga-arụ ndụ. Mshishe nri fọ zụrụ gị ga-abịa shie mmiri ọkụ. Nwere mbeziri m na-eji ahịa akpụ. Buru mma mmiri alụmoke. Gbanyụọ ya. Mama mochamo. Mana mo fangel mara mma. Musa hu ge mene me baptism. Mana mo jema nga fada. Afade leta manya. Ba mo fangel mara chiwa. Asa hu ge mene me baptism. Evaja. So, what do you mean again? So, some of the anya again, ma. Hey! Hey!
Sabina. Sabina. Ya only really plastered blanket. Mashi anya ga kamgbe echi. Some no maji m ụmụ m kụpụrụ gị anya. Akụrụmakụ bụ ụdịsị akụpụrụ ha na-akụpụ. Film ka atọla ka film. This movie sweet like a movie. Hey, ụmụ nwanyị. O nwere ihe desperation na-agada akọsịrị ụmụ nwanyị na ndụ. Ompa ga-eti ikwe aka. Ọ hụrụ na onye ọ dị ka ọ dị ya akwa na-akụ ya. Otu ikwe aka ka o nwee ike bupụ nje ahịa ọ dọbara n'ụlọ. Idea. Mother so was why hand no bring on no obrabante. The baba capitalize. What me what idea? Hey. Ote ko kwesịrị ko wadewa. O si ihe mere gị na ụmụ agbọghọbịa ndị ọzọ nọ n'ụwa niile ga-eji ya amụta ihe. Obiọma ga-akpa m. The world is a lesson place. Onye ọbụla na-amụta ihe from daily happenings, onye ahụ enweghị ike ịmụtala ihe ọzọ. Oge m so ha ji lo mgbe m logo ha ji m na-agba 419 m moto m na-agba 419 n'ala m. Ama m mgbe iwe nwa flawa nta enweghị ụdị dị ọcha na-abịa fọtụrụ. Ha na-emegba gị isi mba okeke bịa gị isi na onye prempe elebe pakịrị moto gị elebe ego gị nọ elebe nke anọ ị na-eche ndị Malaysia ị na-eche ndị nke ọzọ. How many of them that are today? What many more na-alụcha ha apụga ha ebe a ga obodo Igbo nọrọ kịta ele ebe ị nọ mansion on here but you are still fighting to enter. Ọ wụtụkwa otu onye ekwensu ahụ ihe a ga-ebu ya nwere onye ọzọ a ga-ebu ya. Ị ga-ebo m ya mbụ ka ị ga-ebo ya nna gị ka ị ga-ebo ya ụmụ m garala onwe ha nta ka ị ga-ebo ya mmehie ka ị ga-ebo ya fada nọ na parish anyị. Ọ wụtụkwa otu ekwensu ahụ maka asị ihe niile a na-ebu ekwensu n'ụwa na-emegebu ya mmadụ onye ahụ anwụ one time. Onye ji aka ya gachụrụ okwu ji aka ya metụrụ onwe ihe na-eme at the end of the day ya bụ ekwensu. Ekwensu mere ọnụ gịnị? Ka anyị hapụ ihe mere n'abalị ka ọ bụrụ anwụnta ka gịnị wee mezie ka anyị chefuo ya. Anyị ga-echefu ya echefu. Anyị ga-echefu echefu mana ọ ga-aka mma na ndị nọ n'ụwa ma ndị niile gbara gị okirikiri na ha ga-eji ihe ha mere gị ugbo amụta ihe. Mgbe ahụ ndị na-abịara gị asị nwaanyị dị ka flawa ka ị nwere ike chee na oge ka dị nwere ike ịhụ na Amaka lụrụ di at the age of 35 gị sị mba after all ka mbiri wendụ otu ochi agara Amaka ọdụ otu ochi agara gị. Destiny can never be the same. Onye ọbụla nwere destiny ka ya. Enwere ụmụ nwaanyị ga-awụ ha nọ 32 ha abanye na menopause. Ụfọdụ ga-anọ 40 still ha ka na-ahụ nsọ ha. Body language differs. Mgbe ahụ ọ na-abịara gị grab it. All everybody ga-alụcha di ji ego. Mama anyị ego ole ka ha ji mgbe di ha lụrụ ha mana ha chịkọlata aka bịa together with ịhụnanya bido ọmụma nwa. Ụmụ ha tolitezi ụmụ ha nwe ego ha na-azazi nne ụmụ ji ego. 5 fingers. Okay, Mune, this is the word for you. When you respect somebody here, you will climb here. Give respect onye nonga, give bagote eba. The same thing with umagala. Asa kwanu mweru sekborala. Ya ngonne yara. Give what you want to see the most that no dig gala gigeko. But no ge won dig go moji you. Umukwere ihunanya. When enwete kwa ihe unu ji eri nri. Unu abụ etikọta aka ọnụ. O nwere some men ga-abụ ha lụta nwaanyị nwunye ha bata doze emepe. O nwere ike wuru na otu together as 1+1. Unu tikọta aka ọnụ. You push the future forward. Ofu nwa bata nwa ahụ nwere ike eme gịnị ụzọ emepe ya mgbe a na-akpọ aba nwa chi zitere chi meghere ihe ọma akwa azụ ihe ndị awụcha ha mmadụ gị na-eche onye bụ moto ele-eji ipụ gị ngwa n'ụgbọ ele ya ị ga-alawa gagaziri gị. Onye mgbara gosi ọkụkọ ute ekwezu bagara n'isi ama m ndị dibịa gara m mgbe ahụ arụ n'anya
Obutu saruwa haruwa araha ka ihe mpere ka mpere ka nwa ihe nna nkukute anne hanja akpachara ha transfer atụkwara m ịga taa yo ha choko nwere ihe nna ahụ m fucha n'ime ha asị m ha fucha ama agbaburu nte matụrụ mmadụ biko gbaghara biko elegidere m tupu m aga m echi nnọọ chugwe nnọọ n'ụlọ nna m makpugwe from frying pan to pan simba kama ka m nọrọ n'ụlọ nna m ọkwa kama gị nọ n'ụlọ nna gị ọhịa ikwu mgbe ngwana ugbu a biko ị ga-alawa ga nọkọrịa yes ị ga-alawa n'ụlọ nna gị ga nọkọrịa nwe ha lokeshọn n'ebe ile anya ụlọ anọghị hie ịchọkwana lokeshọn ị nwere ike gakwụ ndị gọọmenti ọrụ saịdị nwa oru ubi ha nye gị ala n'ịkpa gị rụrụ nwa bọngalo biri nge ha zụrụ nkịta bekee deme ya na-agbaje gị hom nkịta anọchi anya di gị akwa ịghọtago di ya nọ ha hie o can see my wife is back yes nne ụmụaka m alaghachiteghị azụ ọ mụọla nwa and ụmụaka awụ onye ọbụla ha sị nụrụ ha wụọla mmadụ ha sị m lụọ ma alụ ihe m dị n'ọka mgbe na-echego nche ụlọ ha ga-asị mpa m gwa ga lụrụ nwaanyị achọghị ihe ga-abịa tutu ọgba aghara awụdụ m Chineke ọ kwesị ọwa ekwensị na ya gakwunye gị na akpeji o Sabina si nga apụlite onye gbaghara biko kulite ese bụrụ ala biko mba kulite Sabina kulite apụọla m go apụọla m go yowazi ndị na-achọ gị ije ebe ga-abụọ ihe ga-abụ ebe ọnụ Sabina la wa anya mpia la Ola wala Sabina la wa anya mpia Sabina la children